Aunty Chi, ịbatago n'ụlọ nna gị, ka bụ ụlọ nna gị. Nnọọ. Mee ihe niile, Jehova bụ eze. N'ime ọnọdụ niile, anyị ga-ekene Chineke n'ihi na ike niile dị ya n'aka. Ọ bụ ya na-enye ndụ, ọ bụ ya na-ewekwa ndụ. Ebe ọ masịrị ya, ị ga-abụ onye ga-anọ n'ime akpati a taa. Ekele dịrị ya. Na ihe anyị na-ayọ bụ ọnụ ụzọ eluigwe ka meghere gị, ka ị nwee udo, ka ị nọ n'obi Abraham. Lekwe ndị hapụrụ anya mmiri, akwa juru anyị n'anya. Ọ na-ewute anyị ndị hapụrụ anyị. Agaghị ajụrụ Chukwu ese. Nọ n'udo, nọ n'udo, ka ọnụ ụzọ eluigwe meghere gị. Ọ ga-adịrị mkpụrụ obi gị na mma. Ọ ga-adịrị mkpụrụ obi gị na mma. Ọ ga-adịrị mkpụrụ obi gị na mma n'aha Jizọs Kraịst. Amen. Chi nwaanyị ọma do, ndị nwanne m nwere na-amụbụ iji ọma nnụ. Ọ uche Chineke, anyị agaghị ata onwe anyị, ata Chineke ụta ka ọ nke ọma nnụ. Amụve ụmụ ya ute egosigokwanụ ezinaghị ihe na ịwụ mmadụ na ana. Eh? Gaa nke ọma nnụ, azụghị ga aka ihu gị mma. Gaa nke ọma nnụ, ọ ga-adịrị gị mma. Ebe ị na-aga ugbu a wee ebe onye ọbụla ga ụzọ anyị niile. Onye ọbụla ebe anyị nọ wụ ọbịbịa ka anyị bịara. Ngwa, gaa nke ọma nnụ, gaa nke ọma, ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Amen. Ọ nọ n'ikpe akụ nwanne gị na ndị otu ya. Biko ka pụwanụ, ka pụwanụ, bụkwa ebe Ah, jụrụkwa ebe a jụrụ nke na. Wepụta mmanya. Ngwongwo, ngwongwo, ngwongwo. Ngwongwo. Beautiful, industrious, and hardworking woman. Yes, it is the last night of call as we receive her at her husband's compound. Ebe a wụ Amụvi na ezinụlọ Maazị Michael Ibuku. Ọ wụ ebe a na-anabata nne anyị, late Mrs. Chinyere Evelyn Ibuku. We are grateful to all the groups, the youth, the family, ebe a mụrụ ya amụ, ndị na-alụ ya, ndị ọgọ, and everybody involved. Ndị so kwanyere nwaanyị, nwanne anyị nwaanyị na nwunye anyị ugwu iji hụ na o rutere ọnọ ya ebe a na-alụ. Yes, you can see the youth of Amuvi performing wonderfully with their caskets. Yes, we are proud of you people. Our mother, our wife, our sister, our daughter. She is related to every one of us in different relationships and many in the family. O nwere ndị ọ bụ mama ha, o nwere ndị ọ bụ nwanne ha nwaanyị, o nwere ndị ọ bụ nwunye ha, o nwere ndị ọ bụ ọgọ ha, and so on and so forth. O nwere ndị ọ bụ nne ha ukwu. We are happy and grateful to God that finally she has made it home. And here we are, everybody, to welcome her and from now on to give her the last respect. Yes, you can see Amuvi youth displaying wonderfully and colorfully in the casket.